ekele m na Igbo mụrụ m Igbo Nsụka onu amago na mba Amarachi Atama nwa Nsụka Saturday kalụ anọ m na UNN mgbe emere nnukwute mmemme ma onye mụ na ya kwụbụ onye mma Nsụka onye anyị ji eme ọnụ lọlọ chiri echichi o chizuru onye echizu gbazuo na agbazu ya bụ na o jeruru n'isi mmiri aga na-ekwu gị na onye onwe gị ọ na-eme anaghị echiduru echichi o chiri urule me na-enya teke ekike enye ihe ji ama na anaghị ọ bụ nwatakịrị ma ọ bụ n'afọ okwu mmadụ gaghị ego n'ụzọ echimere ya dị echichi ya bụ na ọ na-ahụ ụta n'ime mmụọ te n'ihe na mgbe m na-ekwu bụ na Nsụka bụ anyị Nsụka Asatọ na anyị mazuru ihe a na-eme n'omenala anyị mazuru ihe a na-eme n'ala Igbo ma anyị na-ewe itekwu ụkwụ maka na ọ bụ na onwe gị o ji eme na ekuko na ya bụ mmemme emere nke a na-asụkwarị asụmasụ pịrịsịpịrị nke oyibo adamana ada n'Igbo mana ihe sọrọ m soshie m ike bụ na o nwere asụsụ bụ anyị mgbe e kere okwumokwu were asụsụ anyị wee rime nya bụ ka a na-abịa akwụ m ejicha tinye ya na akpaka na erime nya bụ were asụsụ anyị ga-erie mana achọrọ m ka ọ tinye ọnụ n'ihe gbasara omenala na asụsụ anyị maka n'ile anya na ụmụ Nsụka na-esu esu ọkacha ndị na-eji akwụkwọ ọ na-abụ ekwu maka asụsụ anyị ọ bụ arụ gaba ọ bụ ọdụnụ ga-achọ ka ọ sụma oyibo maka na ọ sụma asụsụ anọ dị ada ọnụ ka na o ruchiedugo maọbụ na ọ gụzigo ya bụ abụ m onye Nsụka abụ m onye ugbo gidi edema ekele m n'ihe m na onwe m na-ekwu akwụsị na ọ bụ maka asụsụ ndụmọdụ ji enye ụmụ Nsụka gị na-esu esu mgbe ekeme asụsụ anyị na ha agbazibe na ha chọrọ ịsụ asụsụ anyị m na onwe m ihe hụ akpajugo m ya na o tego m ucheche na ọgwụ ma nke mbụ na ọ bụ nne wutaghịrị akwụkwọ nwaanyị edeghere ya na eziokwu sụsụ bụ enyi na ndị anyị bụ ndị mụrụ ha maka na ihe anyị ga-anọ ma bụ ka a sị na nwaanyị agakarịcha ka a sị na nwaanyị ifụta iwere oyibo gwara nwa gị ịnọ ma awụrụ akọ Anambra maọbụ Imo maọbụ Ọnịcha ị ga-asụkwado ihe na-ewu ma ọ ga-abụghị bịa nwaanyị egodo m ihe a chi nke apụta nga abụghị obodo anyị ịghọtara n'ọbụ anyị na-akụzi ụmụ ya ka ụfọdụ ihe ma akwụkwọ ha anyị sị na ya pụta na oge ya atọkwa ya n'ala na ọ ga-abụ gburugburu eluigwe kọmputa eji ọ na-emebi mana o nweghị eme ọ kwuru sochiri ihe onye nwe ji arụ anyị agbaghị maghị jee ime obodo oyibo jee eme ihe ije ndị ọcha anyị ga-echiri mara na m ga-ahụ na-ele m ọ bụghị na akwụkwọ ọchara na aka na m na-enwe ya azụ mmemme atị ime anya n'ụka ịma na omenala ọhụma na omenala bụ ihe chi m na-arịọ Chukwu ka o dịrị m ihe m na-arụ na adịghị ya ka ndị ọjọọ ụmụ Nsụka Asatọ onye ogbozi mgbe Chukwu tiri ha ka mmeke ha ya rute mara ọdịnala behe na iru mgbe ọzọ na ya were ọdịnala ndị ọzọ mana anyị bịa be anyị na ya adịghị eke ha ọ bụghị ihe kwesịrị ekwesị anyị jụ nke anyị jụ akpa anaghị m afọ ihe mana ana m ahụ ụzọ na telivishọn ahụ omenala ndị ọzọ the Anambra the River the Ghana the Mbelile ka ha na-eme omenala ha yọrọ ma nke anyị bụ ahụmahụ na-eme ịmụ nwa m na ọcha ụfọdụ na-ara m enye abịa ha ụfọdụ na ọ bụ ha eji Holy Ghost fire mana ọ karị mụ na chi m ogwu na ọ bụ ihe ọdịnala m usoro ma anaghị ahụ nsọ mma na ọ gara m ogbe aka na-enyechara m onwe m sị eze Chinoke na ala Chukwu kere ụwa na ihe ọdịnala m uso na ọ bụrụ ajọ ihe ndị so m n'azụ nlara ha emekwele ma ọ mịta mkpụrụ ọma ndị so m n'azụ ma na nne ha tiri ga ọjọọ naanị m arịọ onugbu ndị nwọcha na-amụta nwa kụziri ha ka ọdịnala dị gwara ha ka esi eme anya bụ ka anyị wetara ya nwa